ugochitubelu nwoke ọma na oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana ugochitubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana ugochitubelu onye ọma ga-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ugochitubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana ugochitubelu onye ọma ga-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị ugochitubelu ga-adị ugochitubelu temple ọ ga-adị maka na eziokwu akwa chacha ndị okenye ga-anyị from the back ndị ochie from the back fọdesi gara aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma bụrụ Baịbụl bịa akwụkwọ akụkọ wepụkwa chọọchị fa okpuru ụka bịakwa ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo anyị abịakwanụ n'oge awa nke eziokwu oge anyị ji awa eziokwu niile agba nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana ugochitubelu na-anọ n'isi maka ndị ọ bụ taata bụ izi ha na-afụ na soshal midia ma ọmụ Ogbuefi Eze-Ana ugochitubelu oraifite I will answer. My mission is to help people live better life. Ya abụ m onye isi nchụaja ugochitubelu na tempụl anyị na-agba afa miri emi nkwazi ọrụ mmụọ dị iche iche abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry bụrụkwa onye mgbasa ozi ọdịnala Igbo dịka isi wee mara n'ụbọchị taa isiokwu anyị ji wee bịa why you should drop your slave master's name. Why you should drop your slave master's name. Kedu ihe kpatara ị ga-eji wee jụ ya bụ aha ndị gbara uru gbara ndị nna nna anyị uru ụmụ afa ndị ha nyere anyị anyị zara agwụ na ngwụ na nkwụ na-abịa nkụzi ya ama eto ogologo mana ige ntị ị ga-amụta something that will change your life for good. Ka anyị gaba n'ihu ọgwa dị mkpa echefuna na taata bụ ụbọchị ikpeazụ nke ọnwa Jenụwarị. Taa ka anyị ga-achịkọta aja niile ka anyị chụrụ n'ọnwa Jenụwarị. Ndị mmadụ ebukwu ego nke Febrụwarị. Sesọ ndị so na ya bụ aja ga-enweta ihe onyonyo ha na mgbede taa. Yes, ya m nchịkọta ya. Sesọ ilofuna na ya anaghị esho ihu ọrụ na soshal midia ma testimony, but I can tell you ike dị na aja na Chineke. Esigo na aja abụnye ọtụtụ ndị mmadụ elu. Ihe abụ aja mbunye na aja ịpụta ihe. Ndị na-esonye na ya bụ aja over the years amaghị ka esi eme. But as we speak, over ndị book 2024 as a whole. Ha gara ichesa. So ọ bụrụ na chọrọ iso na ya bụ aja, ihe ị ga-eme ewu ifọwọdụ ya 3 prayer request. Then you made token donation of small amount of money. Ị ga-eji wee nwee ike sonye na ya bụ aja maka ya bụ ihe aja a na-achụ ụbọchị ọbụla ga ya na ọnwa ọgwụgwọ eme sara aka chịkọcha. Ejego ọrụ mba tempụl je chụọ aja ka ọfụ kwubi okwu n'isi ndị niile sonyere anyị na aja nke ọ bụrụ ihe anyị na-eme anyị wee prayer request ga-edebe n'ọta na-achụ aja na-aga ọfụ ụbọchị anyị achịkọta ya dịka taa anyị ga-eje na mmiri je chụọrọ ndị mmiri aja mee sara aka gbagọta n'elu ala chụọ aja to entities of powers jeze n'ebe nchụaja gbuo ebulu ya mee sara aka ike dị na aja na-achụ n'igwe. What you don't know is only a mystery to you and not to all. Ya ka anyị gawa n'ihu n'ihe ndị ọzọ ị kwesịrị ịma. Ọ bụrụ na ị na-esonyela anyị site n'eziokwu TV ị na-anụ olu ị chọrọ ịnụ ya ọzọ ma ọ bụ ka ichigharịa mmadụ jee na my YouTube channel Ogbuefi Eze-Ana ugochitubelu ị ga-afụ nkụzi a ị ga-afụkwasị over 1000 lectures. O nwere ihe ọ bụla ị na-achọ n'ọdịnala Igbo ịmafụ na ya bụ YouTube anyị metụtara ga-abụ ofu. Then ọgwụkwa ndị na-awọchị site n'eziokwu TV onwe Nollywood movie ọbụla ị wọchịrị
na channel a ịchọrọ ịwọchị ọzọ jee subscribe click a bell ka ọ ga-abụ ihe ọbụla anyị post na YouTube ya jee na great movies eziokwu great movies na YouTube maọbụ jee na ugochitubelu movie productions na YouTube ya afịa ọ bụrụ na Igbo movie jee na eziokwu TV Nollywood movies na YouTube ya watchbazie ka ị na-eme nke a na-emetụ aka na share button ka ị na-esonyere m na live program this morning na-emetụkwa aka na share button na-agwa ndị enyi ụka ha sonye ka ha nụ from the horse's mouth imeziri ihere ịgwa ndị mmadụ ndị enyi gị ka ha ghara ịgba na ị na-ege nkụzi ọdịnala. I can tell you in the next 5, 10 years, 20 years to come, but they are a surprise. I'm many years ago guy bidoro ihe gbasara ọdịnala na-ekwu maka ya ọ dịka akụkọ iyo, but I can tell you some of our ancestors are reconnecting back massively. All of this awakening, newly awakening in Africa, and it's not going to stop because we must go back to our roots and restore everything. Now, actually, I call the channel and I call the water. I call the man, I hope ata Nimoka. I want the walk on your bottom. Yes, never would hear water. It was spirituality of one ogu, of one ogu. But of one ogu, when you're making any be, I could equal in a camera. Now, it walk away and the mother at your shortcut. Yes, no run your water. Or the money was on the national sun. Ihe na-asọ nsọ n'ọnya bụ n'iwu onye ọdịda denụ ọ bụkwa na ị na-ege olu ma na-atụsara ya ndị ọzọ ka anyị na-eme nke a ka Chukwu oke dozie gị ebe ọ dị ya gazie anyị ga-agbapụ ya ọsọ ihe anyị chọrọ ikwu ama ekwu ogologo mana ige ntị ga-amụta ihe anyị wee kwuo na nwere ndị wụrụ kpọrọ anyị nwe oru ndị bịara na Naịjirịa na 18th century 1885 precisely mgbe ha batara n'ala Igbo wee gbaa ndị be anyị oru ime ihe ha mere. They subdue our way of life. They subdue our system, our structure for protection. They subdue the Benin kingdom, they subdue Ori kingdom, they subdue all the entire kingdoms with gods. Then, how were you? How many buy or to be here in Chiche? In fact, I want to buy for Hana. He had was either demand to get our restitution. Yes. All here was see they demand. They made away with so many artifacts that belongs to our spirituality. Yes, can we buy Oka? No, did each way would know that. A man or to den and I have na struggle. A man over for den and I have one daba no. A watch I had no Jabodu Apalfa. Before the name I have Tagonafu, on a Nabu was slave one. Before the name I had I am really. The Kamfu carrier. Ụfọdụ n'ime ha adaghị na mmiri na afọ a dị too much. Ọ nwere ndị tagidoro afọ because of punishment. Punishment a na-enye ha. Ụfọdụ n'ime ha si n'ụzọ dị etu a wee nawa Chukwu. So ọtụtụ ndị nna nna anyị ha talụ chụrụ aja ụlọ ha chụọ aja maka ihi mkpagbu na ime anyị na Igbo oru. Ọ bụrụ na ije chọọ jee gụọ the story of slave trade, agwaghị severe work, hard work a na-enye ha and severe punishment. Ụfọdụ n'ime ha cannot even na ha sị na kama ha ga-agba oru kama ka ha nwụrụ. So ihe ahụ ihe ndị megasị ndị nna nna anyị bụ ahụhụ ha tara. Agwaghị ihe ndị a ka ha si kpasa ya agwa ị marụ na no place like home. So ọ ya ka m ji agwa ndị be anyị ka anyị teta nọ n'ụla ka anyị chighata ntọ awa rut na ihe si na nke onye akarịa. Ndị a bịara wee gbaa anyị oru wee kọtọ ihe niile gbasara anyị ihe our identity. They destroyed everything. Ihe anyị ji wee dị ebube wee demonize everything. Ọ ndị a bụ ndị gwara gị na your ancestors are demons. Yes, na ha bụ demons. We should not celebrate them. Na ha bụrụ mmadụ. Demonize ya gị ịwa na wee kwenye na ancestors adịrọ worthy to be celebrated. Then, in as much ha na-akọtọ ndị nna nna nke gị ha na-celebrate theirs. Yes, by ịgwa gị gị na-akpọ ndị nke nna nna ha na-asị ayọbara gị ayọ. When was the last time ị kpọrọ ndị nna nna nke gị? Ihe niile agba uru ụzọ esi wee gbaa ya uru. Ụzọ niile agba ụzọ esi wee kwa anyị ka anyị ghara appreciate ihe anyị bụ. Ihe anyị ji bụ original. Anyị enwe mba dị nsọ Chineke ji aka wee obere onwe ya. Ada Igbo bụ ndị na-ekpere Chineke. Ụmụ Afrịka bụ ndị Chineke họrọ onwe ha. A gwara gị ọ bụrụ na iwe ọchịbara nkụzi a nkụziri Africa the first son of God, ị na-eme isi ihe.
Here, civilization started in Africa. Here it started in Africa. I want to go and verify. The first university, Mahadum, was built in Africa. I can tell you, Africa is the first world power. Remember the time of the Pharaoh of this world. Africa ruled the world, dominated the world. But Africa dominated the world. Yes. Can you not why our identity? Let me tell you one thing. The greatest thing any man can do to you is to remove your identity. Because that identity is you. Identity are we do. However, we're got on the buy. We're seeing here in the Pasara. I will say, Safa buy. After the buy, you and Asa. After the buy, Nasa. Eje to Chineke. After the buy, Nasa. Eje to tell him and I more. We here, I do everyone. I went up by Omaha. Where the place here after Ezba fine well. Where the place here with after a meaning. After the diminishing. Maganai wa one body so to go get a leave of me. In Africa, we don't look cool. Yes. So, my name is one of the all they watch about now topic. Africa, the first son of God, go and watch it. You will learn a lot. I want the bandage to fall from their eyes. Yen na check one again with that. All the learning get a good and we had to go in beer. My yen time I however, I too for Afa Nasa. Even on half more than a beer. But that topic about why you should drop your slave master's name. Yen na check one Afa diomimi. Afa Naza. Especially after I called them more from birth. After Barage, was Amorogi, will you ever tell you a bagger? None of Nabaroja Bafa, Mobi begging. They inspire, about that Afa. Will you hear Melano? Nobody hear Antelo that you have Bafa. Nobody hear Antelo that you have Bafa. After then I told you. Makana found a game bomb target. Found a gate marriage in a moon. Their native name, our kids were dear. Kamalo out, Makandana see Ole God and our also. Yes, yet you go to Bible, wouldn't they go to make him away without Maraga? Inuga come Masaloja about Jabez. Jabez because of na Yemen or there. Okay, near Talafu. Be me a town food you. Jiri maki not around for where bound where Jabez, Afu, more no from one, or they look down for Yata. What I didn't want Jabez, Alfu is what I care. In Egenti. So it's an Alpha mother where you young well. Alpha mother will you well to do with your life and the existence. And the again begin and do in Egenti. So, I want a mother, Bessie, here mother will keep me the greatest mother will keep me able. Afa. We are spiritual identity. Then one way afa, well, just here, we may keep our own more you may have more than mother bow afa. Where say happens your mother chafa to go there again. Afa, edgeware, apa again, mamma again. It is a afa, slave, or you about or actually about now. Yes, or actually about now. Afa, mother, I told you. I want to get to as much as Japanese where realize ya na none of the ad enjoy where you say one where ya or not ya say one where ya where where ya here na check one again na ọ na agbanwe afa ya agbanwere afa ịmara na agbanwere afa were afa ndị slave master wee nye gị ịmara na emere agbara oru ana m achịkọwara gị na ihe o ji dị mkpa na ị ga-azaba afọ anwa nne na nna gị bara gị ọ dị very important. Maka na afọ a ka iji wee bịa bụ onye ọbụla na-asị gị gị hapụ afọ a na-ezawa afọ ndị anya chọrọ ka ọ gbaa gị oru agbara ndị nna nna anyị oru mee ka ọtụtụ ndị mmadụ hapụ afọ a enyere fa eji mara ha na mmụọ wee zawa afọ ọzọ ka mmalụ atụ o nwere ọtụtụ ndị nna nna anyị ha ndị bido dị strọgụl ndị because of ihe ndị anya dị mere anyị ha wee mara na ndị a nke bụ eziokwu na ha fụrụ anyị n'anya na ihe niile ha chọrọ bụ etu ọ ga-esi wee bara ha ka ha take advantage of Africans. Ọtụtụ mmadụ dịka Dr. Dande Azikiwe it will interest you to know na ezigbo the complete name ya wụ Benjamin Nnamdi Azikiwe mana out of protest
maka ihi na ọfụgo na ndị a abịafụrụ anyị n'anya and na ndị a chọrọ ka anyị bụrụ uru ha ebie, o wee reject that name publicly, wee gwa ndị mmadụ sị kpọrọ ya Nnamdi Azikiwe, o reject Benjamin. Etu a ka ọtụrụ ime ha si wee reject ya. Ana m achọ ịgwa gị n'ọnwụgwọ ọtụtụ ndị mmadụ ndị zabara afa ndị anyarị a, afa ndị slave a wee nọrọ n'uru, and afọ a na-akpọ afa slave a so n'ihe ị na-aya. I can tell you, ọ bụrụ na iri awakenugo na theater ọdịnala Igbo, drop your English name. Yes, afa slave, afọ eji wee gbago uru. Ị nwere ike isi na ndị ma nwere ihe o mere, o nwere ihe afa nwere, o nwere ihe afọ ahụ ị na-aza nwere n'inwe ndụ gị. Yes, o nwere ihe afa agwụ na ngwụ na nkwụ na-abịa, mma akụwalụ gị etu afa si wee nwee spiritual interpretation n'ihe gbasara life gị. Mgbe ụfọdụ ị na-eji maka afọ ịzalụ wee na-ebutere onwe gị okomoko, so ya bụ afọ ịzalụ. Mgbe ụfọdụ afọ ịzalụ bụ ihe ga-ebutere gị ọdachi. Mgbe ụfọdụ afọ ịzalụ bụ afọ enwero meaning. Mgbe ụfọdụ afọ ịzalụ nwere ike ide ebiletụrụ gị na mmụọ, and malụkwa na afọ a abụrụ original afọ eji wee mmadụ gị na mmụọ. Gee ntị, ihe m na-achọ ịkọwalụ gị bụ na ọ bụrụ na ị na-aza afọ oyibo, the first thing oyiyi emegoro ugbo, ọ bụrụ na ichigata n'ọdịnala Igbo, gbanwee ya zaba afọ Igbo, hapụ zaba afọ Igbo ahụ nne na nna gị bara gị. I can tell you, ọ ga-abara gị uru. Yes, I'm a living witness. Mgbe m bidoro, I will say come to my own. Ịghọta ihe mere nụ. Ka m kọọlụ gị akụkọ ofu one of the great man of Africa called Eze-Ana. Eze-Ana, one of Unubi. Eze-Ana is a businessman, a business tycoon. He has so many chains of business. He worked with so many prominent personalities like Dr. Nnamdi Azikiwe, M.I. Okaraha, and the rest of them, Abat Macaulay, and the rest of them. He worked with those great men. And they also were champion ihe gbasara ka ndị Igbo ka anyị na-echeta ọdịnala anyị, ka anyị sụwapụ Igbo. Ịma na some of this okwu Igbo a gasị ị na-afụgasị a na-eyuzu n'ala Igbo nwa okwu ndị nna nna ha zụkọtara wee sị na ihe na-etu a na ihe a ga-akpụ ya na ihe ọ pụtara. It will interest you to know that all this man na-agwa gị ha so na ndị njikọta anụ wee kwuo na afa nwere ihe omiri. Ụfọdụ okwu Igbo enwegasị afa mgbe ahụ ha tinye afa na ya, like word a na-akpọ mahadum. Agwara anyị kedu ihe university mean. University simple means mahadum. Ebe ọ na-abụ mmadụ ji ọmara ihe dum, ọnya batara eji akpọ ya mahadum. Ị na-ege ntị? So ọ so na ndị wepụtara anya bụ si na university na ihe ọ pụtara n'olu Igbo bụ anyị mahadum, wee na-akpọ ya mahadum ebe mmadụ na-agba oji ọmara ihe dum. And ị na-anya fụ na that translation ha ba na ihe na-achịkọwalụ gị bụ mana ndị a bịara wee napụ ihe niile anyị ji wee bịa. So kedu ihe na-ekwu maka ya? Ihe na-ekwu maka ya bụ pay attention to name. Pay attention to name. Name ọbụla, ọ bụrụ na name ị na-aza abụrụ name mekiri ezigbo sense, ị hapụ ya. Especially ọ bụrụ na ya m name a bụ name ndị anya, hapụ ya na ọ name eji wee gbaa anyị uru. Ị na-ege ntị? Ọtụtụ ndị mmadụ hapụrụ afọ anwa na-ebutere ha nsogbu zaba ezigbo afa ọbara ha uru. Ka nkọwalụ gị site n'ọnụ ihe onye a na-akpọ afa ya wụ nnukwu mmadụ bụ Eze-Ana n'Unubi. Onye nze na ọzọ. Ọ bechara mgbe o bechara wee bụrụ onye isi ndị nze na ọzọ na Igbo Nigeria. Yes. Ya bụ onye a na-agwa gị so na ndị lay foundation of ụka ọdịnala Igbo. Eze-Ana. Afọ ya bụ Uchechukwu Daniel Okafọ. Mana in protest ka ọ nachigata na root ya wee fụ na ya ma continue na-aza afa ahụ o ji wee gba ndị bara uru. O wee sị na mgbe ya na-aza Daniel na ya na-adasa ada, na ya adagidogoro daa 3 times na accident. Mana na ya mere wee sị mba, ya nke m agba mbọ tụrụ ogbe, agba abụọ tụọ n'ogbe, agba atọ atụọ n'ogbe, ọsọ ogbe ka a pịara akụ. O wee reject ya sị na ya ma azazi Daniel na ya ma adazi. Ị na-ege ntị? Wee sị wee jee kwupụtakwa afọ ya, ezigbo afọ abalị ya Uchechukwu. Ọzọba afọ a Uchechukwu Uchechukwu biro mewe n'ime ndụ ya.
obodo gawa n'iru ọ kwụsị ịda ihe ọma dị iche na-emeri ya to the extent na o mechara so na one of the ndị very great na ndị sokwa wee found the foundation of ụka ọdịnala nke na otherwise known as Godian religion nke mother station ya dị n'Enugu Anambra steeti. Kedu ihe m na-ekwu maka ya? Oge ka m were onwe mmadụ ime ihe a na-akpọ my English name afọ eji wee gba m olu bụ Paul. Ihe Paul mean oleto ị na-ege ntị now n'ezie m anya no 6.2 feet tall. That name, do I deserve it? I deserve it. No. When we can see where resemble that particular name or little over there. And since that time under that name, I keep finding myself being little. You know, get it? So when at the stage in which you are not Igbo, I find out that that name is meaningless in all ramifications. So Kari is in which you are not Igbo. I rejected that name. I rejected that name. Ọtụtụ ndị mmadụ adịghị akpọkụzi m na amụrụgwụ na afọ mmụọ ya na-abụrụ sọ onye nwere ike na-efolo m yes ma ọ bụ ndị wụzi na ha awụghị my close relative mana o nwere oge m zara sachi dem mana kịta arịjetịrị m ya native name ma nwa ka m ji ekpochapụta ị na-ege ntị bụ Chukwu nọnyere m you know na etu ndị ụka si wee gbaa anyị uru there was a time I am proud of is that my native name a na-akpọ m Paul that time n'eko amụrụ na Paul ahụ afọ eji gba m uru and that time afọ a na-aza mgbe ahụ enwere ihe ọbụla add to me spiritually till na ma wee because of na-agbara m uru wee hapụ afọ Igbo nwere meaning jee zawa little instead of ịza Chukwu nọnyelụ m yes afọ nwere meaning and since that time m na-aza dị afọ God has been always been with me Chineke na-anọnyere m ihe niile m na-eme ị na-ege ntị tara iji hapụ afọ nwere meaning je na-aza afọ enwere isi nwere ike ịkpa afọ nkịta ị na-ege ntị etu a ka ọ dị amụrụ m nke ị na-aza ị nwere ike na-aza scholastic kere ihe obi nwata akwụkwọ does it make sense onye na-amụ so ka na-amụ ibe gị na-agba graduate ka na-amụ ịghọtara ebe ọ na-agbara gị uru oke ị nwere ike gị na-atinye na-aza gịnị ka na-adị na-aza morin na-eko a na-akpọ morin na-eko morin agwọ ị na-ege ntị na-achọ ịkụwara gị jee chọọ afa gị ara ịfụ na onwere afa gị nonsense but afa gị wụ the cause of the problem ide so ana m agwa gị ichigata ọtụtụ n'ime unu na-ahapụ afa dị ebube afa ya enye ego rife anyị na afọ ya eme unu ga-eji wee du ụda na ndụ a unu eje na-aza afọ enwere isi ịmana onwe ndị a na-aza ịmana John gịnị wụ John ụfọdụ wụ toilet ị na-aza ị na-ege ntị okpuru anyị ebe a na-eje mposi ị na-ara agwa ụjọ n'ihi na-eko ihe m na-achọ ịkọwara gị bụ na afọ niile ahụ ihe bụ nsogbu gị aba gị nka ihe ị na-aza ị na-eko ya mara ọhịa wawa ihe ji gị ihe na ọ bụrụ na ị na-anụ olu m chezu afọ ahụ eji wee gba gị n'oru na nna gị n'oru tinyata na ana be nna gị ụwa mmụọ na be nna gị mmụọ ahụ eji wee gba gị afọ ahụ izi abalị gị ọnya ahụ afa ga-enyere gị aka wee repete gị agwa gị na nkụzi ama eto ogologo mana ọ bụrụ na ige ntị nwee ntị ịghọta ihe m na-akụwara gị chigata n'afọ ahụ ahụ afọ Igbo ya emezina gị ihere maka na ichigata n'ọdịnala Igbo ịgbọrọ the beauty of that particular name yes so ihe m na-ekwu bụ a na-achịkọtawago m ya agwa gị na ọma eto ogologo mana ihe m na-achịkọwara gị bụ chigata n'ọdịnala Igbo zama afọ bụ afọ ya root ka mmụọ niile so na be nna gị na ihe niile so gị ha kwudoro gị ka i wee dee ude ka i wee pụta ihe enye gị assignment today jegoro na English dictionary chọgoro that ya name anyị na-aza kere ihe omere ụfọdụ n'ime na-aza afa Greek ụfọdụ na-aza afọ ị na-aza nwe Greek origin ma ọ Hebrew origin jegoro chọọ ya wee use Hebrew wee chọọ the meaning of that ihe ị na-aza ka ịfụ na afọ ị na-aza ahụ the cause of your problem ka m kwụsị ebe a inwe ajụjụ na nkụzi a maọbụ na ịchọ ka gbara gị afa miri emi maọbụ na ịchọ ka isonyere anyị na-aja anyị na-achụ n'ọnwa ọbụla send alụ message na WhatsApp 08138243871 I repeat 08138243871 maọbụ 08057837672 I repeat 08057837672 ọ bụrụ na ị ga-eche ozi a nwa ajụjụ ọ na send alụ message anyị ga-enyere gị aka n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile anyị aga ụfọdụ isi ndị niile sonyere anyị n'oge awa nke eziokwu ndị nọ n'oru na ndị nọ n'Igbo a sị na ọmaka ya emere ụlọ ihe na-anụ olu anyị na-emetụ aka na shia bọtịn
anyị na-agwakwazi ụfọdụ isi ndị friends of the temple and children of the temple na ndị niile sonyere anyị na-ajọ nwa Jenụwarị a. A sị m na kaka ya mụrụ na jijiji ya mụrụ. A sị m onye cheche ihe ọjọọ ya emụrụ ya ma onwunye. A sị m onye sị ka o jeru na aja ije o jebe na ọma ejeru osi ọnwụrụ ya ejeru ya nwụọ n'ụzọ. A sị m onye cheche ihe ọjọọ ya emụrụ ya ma onwunye n'ụlọ ga-adị ka echi maka na echi dị agwụ agwụ. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, a sị m udo dịrị ụnụ ka ọ dịkwanụ echi niile n'oge awa nke eziokwu. Ekwu m sio na ọ bụrụ na ọnwa egburu ọjọọ eji wee chụọ aja na emechaa na ọ ya ebuliri ome. Daalụnụ, udo dịrị ụnụ.